My people, we dey talk the one wey happen, another one don still burst. They say that the Nigerian police don bring new update concerning those wey have social media. All social media in Nigeria now will be controlled and regulate, especially WhatsApp conversation, because they feel say na for WhatsApp people dey discuss important things or private things. They say for WhatsApp na anything wey you do for Nigeria now, e say they know and they go dey give you warning. Finally, we then enter for wetin dem dey call Islamization in Nigeria. This is gradually how it will be in some Arab country. Now let's play you the videos may you watch before we come back and continue. This is allegedly. Of Rivers State and people of Nigeria, and a good day. I greet everybody. Good day. Happy new month. Happy new month. Happy new month. The dirty water, I don't come again. The Ogidimbo one of Niger Delta, the Ikwere one. The good and the bad and the ugly. The activist itself. The freedom fighter, I don't come. Make una say the kind law where police they give us. The new communication rules for WhatsApp and WhatsApp call, that is voice and WhatsApp call, will be implemented from tomorrow. 1. All calls will be recorded. 2. All calls recording will be saved. 3. WhatsApp, Facebook, Twitter, Instagram, and all social media will be monitored. 4. Your devices will connect to the ministry system. 5. Take care not to send a wrong message to anyone. 6. Tell your children, siblings, relatives, friends, acquaintances that they should be careful of them and rarely run social sites. 7. Do not send any bad post or video against the government regarding politics or the current situation. 8. It is currently a crime to write or send a bad message on any political or religious issues. Doing so can lead to arrest without warrant. Now they see, this is no end for deal. Now, police, they tell us how we go live our life. They enter our privacy. They decide for us. Their duty no be to protect us, life and property. You know hard now they go declare me wanted. They wanted don't they sweet me. And I hear say they go arrest you without a warrant of arrest. We don't ready for as activists. Well, we don't ready. Woman right activists now will be freedom fighter. Make the world hear them. I no go stop to the talk. This one word I they talk now no go make me stop. Important information about WhatsApp new rules to group members. 1. Message sent, 1 tick. 2 tick, message reach. 2 blue tick, message read. 3 blue tick, the government took note of the message. 2 blue and 1 red tick, the government can take action against you. 1 blue and 2 red tick, the government is checking your information. 3 red tick, the government has started proceeding against you and you will get a court summons soon. Be a responsible citizen and share with your friends. The law we police they give us. Say social media say, WhatsApp say, Facebook say, no be president give bring law, no be National Assembly, no be House of Rep. Say the law we police they give. We know the democracy again. Now Sharia we dey. Now military Abacha time. They can see law within they give. They won't enter person privacy. Make una just see, we no get much to talk again. So while they talk this thing, make the whole world hear them. Activists all over the world more than hear them. Freedom fight all over the world more than hear them. That's just they control us like television, like remote. They press us, use remote, they press us. People. Listen to the world. Thank you very much. Thank you.
My wonderful people, this one na wetin they call taking of freedom from the people's hand. E don red o. As e be like this now, this one e don red. You know say this country, I no know wetin dey give, whether na the rice wey dey share, dey give people dey eat. As people now come eat rice, over rice is allowed. Na it come make nobody fit stand up for im right again. See small children wey stand up for their right. Now they call say they go use 10 million come bail them for the country. I know say northern elders and northern people no go take this one. Very soon you go see the reaction of the north. Just dey watch. Yoruba and the Hausa and the Fulanis, you go search for them. Just dey watch, because they are not going to take this one. My people, e don red o. If this thing is not for business, if they don't hold those children just for do business, collect chop money for Nigeria head, you know say this one they go react. But if na for business, not no go do anything. Just mark my word. My people, let us show you this video. This na the current situation of our youth as we dey talk right now. I'm asking question. Why are people not learning work again? Why the youth don't want to be useful for themselves? There is so many things to do out there. Before is business, but right now there's so many things you can do as a young man. Why do you choose thief as your occupation? I don't understand though. This is happening in Anambra State. Why do the people choose thief as their occupation these days? I don't know. Anyone you ask what are you, they say I'm thieving. You are thieving for a living since 2014. This guy is thieving now. If this guy have learned something from now you'll be useful for yourself. What is wrong with our youth? What is actually wrong? Let me play this video before we watch. Let us come back and continue watch the video. How many years ago? I'm 24 years. Only can nezu. Is the name again? Only can nezu. Kedem we be those who Since 2015, sir. Kebi those who Yes, sir. Kedem again an is earlier. Had a mother for. Kadafa. Ateko. Troops. Tolerance yana or more. Ateko one year bear. Ateko were you to do Walla, sir. Choose 1 year bear. Troops were a bagana, sir. Moku 1 year bear. A walk away as your Tolerance 1 year bear. Tolerance I'm more with dog, but I know. Okay. So near where is you? Yes, sir. Kedi many special squad you edge again. As you motor name, we have a time this what I call a resident, sir. Kemot is Zulia. Yeah, I shuttle boss. Shuttle boss are there. Yes, sir. So no go Zulia. Yes, sir. Kedi show yen agwai. Yes, sir. Kebi sene no zue. Kali Kava and Road, sir. Nenugu. Yes, sir. Okay. Onye na no commander special squad agree AVG if they do. Ice na ni boni na ya dem ma. Ko kuma bochi sili ya ka ari ma sign ya. Yes, sir. So no ke bachari ya gba na ahwe. Yes, sir. So it's not shuttle boss aka izu. Yes, sir. E dey show yen agwai. Yes, sir. Onwe ge na so jezu ye. No, sir. So so go azuri ye. Yes, sir. Kebi sene no zue. Ebe park ya sir, nwa ebe ezuti ya sir. Na ebe. N'Enugu sir, Enugu dike agba and load sir. E dey show yen agwai. Yes, sir. Okay. Kedu ebe ndị zụgasị goshi na Anambra steeti ya? Ezigbo mori na aba agana. Zuo n'Imo, zuo n'Ezi Owere, zuo n'Ọkụ, zuo na Aguleri, zuo n'Ifitedun sir. Zuo na ebe kwa ọzọ n'Enugu ukwu. N'Enugu ukwu sir. Izugori n'Enugu ukwu. Yes, sir. Zuo na Abagana. Yes, sir. Zuo na Nimo. Yes, sir. Zuo na Ifitedun. Yes, sir. Zuo na Ọkụzụ. Yes, sir. Zuo na Aguleri. Yes, sir. Since ije zoli na na-ejidekwa gị. No, sir. Tata ndị special squad jide ka ọ dị gị. Ọ dị m egwu, ọ dị nke ọgwụ dị nka film. You believe na ya ejide gị? Ọ na ya ejide since nzutu amụta asa 3 months sir. Okay, since 3 months ka izu moto from Enugu. Yes, sir. Ule nata Anambra. Yes, sir. Ule na-eme gịnị? We had one chance sir. Na-akọ m ashawo, na-ebi ajọ ndụ sir. Okay, eji moto a na-eme one chance na Anambra na-ebi ajọ ndụ, eh? Yes, sir. Okay. And you believe na special squad ejide gị? No, sir. E dey show ihe na-agwa anyị. Yes, sir. Onwe emeghị force n'ihe ị na-ekwu. No, sir. Confession niile na-eme onwe emeghị force. No, sir. Akwa ime ka ị na-agwa anyị. Yes, sir. Apart from Anambra State, kedu ebe ndị zugasigoro ori? Ndị zuru oyi Enugu sir. Kedu ihe ndị zugasi n'Enugu? Mma ngụtali ọrụ sir. Na-ebikwa m ajọ ndụ n'Enugu sir. Kedu ihe ndị zugasi n'Enugu? Ezigbo m ọkada ndị mmadụ na-ejere na-ezu ma fon ndị mmadụ n'Enugu sir. Izugo gịnị? Gịnị na gịnị? Ezigbo m ọkada na-ejere. Machine ole ka izu n'Enugu? Machine na ka m zugo n'Enugu sir. Kedu ebe ilere ya? N'Enugu sir. Ka ilekwara ya? Yes, sir. Ị ma ebe ilere ya? Yes, sir. Kedu afọ ebe ilere ya? Elenye na artisan garlic sir. Kedu show ihe na-agwa anyị? Yes, sir. Ma ndị lesiri ya? Yes, sir. Okay. Isi na na-emekwa gịnị ọzọ n'Enugu? Na-ekwe one chance sir. Ị na-eme one chance n'Enugu? Yes, sir. Na-eme gịnị?
na-ebi m ajọ ndụ n'Enugu sa na-emekwa gịnị ọzọ nara m ashawo sa na-eme gịnị ọzọ nara ndị mmadụ fon basa na ndị mmadụ fon yes sir izute ihe anyị na-ezute lecha ha kedu iji dị money eme eji nye ebi ajọ ndụ sa nara ọjị na họtel nara ndị ashawo n'ala ndị ashawo yes sir ashawo anyị n'ala ka o si atọ gị ọ na-atọ m belebele dị ashawo na-atọ gị gịnị belebele ịdị shiri na-agwa anyị yes sir so na iji ego ahụ ebu ashawo yes sir n'ala ọjị na họtel yes sir na-ebi ajọ ndụ yes sir ihe na-ekwu bụ eziokwu yes sir o nweghị ọzọ iji dị money eme no sir ịsị na dị ashawo na-eme gị gịnị ọ na-atọ m belebele dị ashawo na-eme gị gịnị na-atọ m belebele ịdị shọ ihe ị na-ekwu yes sir so n'ọgụ azụ moto a yes sir buru ya nata Anambra yes sir ihe ị na-ekwu nwee ime gị fọs no sir akwa ịdị shọ ihe na-agwa anyị yes sir isi nọ since 2015 ka izu were ori yes sir yes sir ị gago nga before no sir sisi ije zuo ori ejidenugo gị no sir tata ndị special squad ji eke ka ahụ dị gị ọ dị nke ọgwụ dị nka fim kedu advice ị na-enye ndị na-ezu ori dịka gị akwụsị izu ori na oli adịrọ mma kwụsị na izu ori na oli adịrọ mma o kwụsị na izu ori ama na ndị social call agụ ihe ejide m ọ dị nke ọgwụ dị nka fim ama na a na-ama ka esi sitere m nso mbatazi so since iji webata 3 months na Anambra mmadụ one ka ị napụghị ofon wit moto a mmadụ na-abụ nkịtị sa ịdị shọ ihe ị na-ekwu yes sir and iji moto eme one chance n'obodo a yes sir okay so biko na anyị na-ekene ndị Audio AVG Anambra steeti na-ekene nna anyị ukwu Ọkpọmpi na-ekene awa ebe gọvanọ solution is here gọvanọ Soludo ezigbo mmadụ nna anyị ukwu wee na-ekene igwe Dr. Mekilon II onye eziokwu mee ka the whole member of special squad dị agile dị active n'ọrụ igwe Dr. Mekilon anyị were eziokwu anyị megide na mmadụ onye aka dọchasị hapịa ka ọ na anyị mee keshọn anyị sanitize and ifte duna na Anambra na Dunukọfịa no support by gọvanọ our able governor the solution na ka anyị ji aga wee na-ekene nna anyị ukwu mkpọmkpọ onye akwa aja afọ gị ike Dunukọfịa anyị na-ekene gị ọnwa na ifte dunu ezigbo mmadụ ọ sị anyị gawa n'ihu anyị achọkwana mmadụ okwu anyị megide na mmadụ anyị ebuchi na mmadụ ọnụ anyị kwuru n'eziokwu onye aka dị ọcha sịrapịa ka ọ na-akwa n'eziokwu so ọya anyị na-arụ n'obodo a anyị na-emegide mmadụ wee na-ekene nna anyị ukwu kwụ awa ebe ụlọọlọ Osodieme nwunye ike Dunukọfịa nnukwu Sam nnukwu lọya si anyị kwuru n'eziokwu anyị emegide na mmadụ anyị na-arụ ọrụ otu kwesị ka anyị si rụọ anyị agafe na wabandịrị na ọya anyị na-arụ anyị sanitazi na Ifitedun ka ọ dị mma ndị bi n'ozi ndị bi n'ụlọ ndị n'obodo bụ ndị na-ebe dị iche iche bata ka ha dị sevu na Ifitedun ọkwa n'eziokwu ihe ọnwụ na-ekpuchiri ekpuchi na Ifitedun na anyị na-emepe ọ dị open so onye ụnụ na-afụ ebe nnukwu kriminal ozugo ezigbo oshi ma Anambra ma n'Enugu na-ebu ma moto ndị mmadụ na-ele na-ebu ma mashin na-ele na-ebreki houses na-ebu ma properties akwa ndị bụcha home theater ha akwa ndị bụcha home theater ha so onye ụnụ na n'onye commander special squad agụghị mụ na my team anyị si n'obodo anyị adị mma ekene m unu. Welcome back, my people. If you are youth out there, please go and look for something and be doing. There is so many things. There's so many things you can put your hand inside. You will become millionaire overnight. Go and look for a place where you can learn all these digital skills. Learn how to build websites, how to develop, how to do so many things, how to manage AI, how to do promoting. There's so many things you can do that will give you that your dream life than stealing people hard-earned money, than stealing people's property. I don't know what is wrong with our youth. This generation of 25 century, I don't know what is wrong with you people.